Otu jikọtara ndị ntịchi n'ala Naịjirịa akpọgo oku ka ndị mmadụ ọhaneze mata mkpa asụsụ Ogbi dị nyere onye ukwu na onye nta n'obodo. Ha kpọrọ oku a na nzukọ zuzugbe ọbịa n'afọ ha nke ndị Anambra steeti lele ọbịa na ya n'aha mpaghara South East bụ Igbo. Amaka Chibụzọ Okoye ga-akọlụ gị aka n'isi. Ọgbakọ nke were isi ọnọdụ na Prọfesọ Kenedike Library kedinoka ma ọ dọtakwara ndị otu ahụ n'ebe dị iche iche na obodo a bụ Naịjirịa ka ha wee tụlee ihe ha mere n'arọ nke na-aga aga ma tinyekwezie ọnụ ka ha ga-esi wee bụrụ ndị okwu ha ga-abụ ịgba na ihe ndị ha ga-eme na arọ nke na-abịa abịa ka ọ wee bara ha uru mgbe ọ na-anabatazi ha na Anambra steeti ka onye isi oche Anambra State Disability Rights Commission bụ ọkaiwu Chuks Ezewuzie onye nke siri na isiokwu eji mebe ya bụ ọgbakọ bụ nke gbadoro ụkwụ na ihe Anambra steeti na-eme wee nyere ndị ogbi ka ahụ na ewere asụsụ nke eji aka eme wee bụrụ ihe nke a na-akụziri ụmụ akwụkwọ ka ha wee ghara ịchọzi onye ga-akọwa ya bụ asụsụ mgbe afụrụ onye ogbi. Onye national president nke ya bụ otu bụ Comrade Chidi Olujie gara n'iru ma kọwaa na ọgbakọ ha ahụ bụ nke na-eme ka ha kwuo okwu banyere nkewapụ nleda anya a na-eleda ha na ụwa gbaa gburugburu ma sịkwazịa na ihe ukwu izizi ha ga-azọpụ bụ ịhụ na iji aka wee kwuo okwu bụ ihe a ga na-akụzizi na ebe niile n'ụwa gbaa gburugburu. Mgbe ọ na-achịkọta okwu ya, ọkammụta bụ Williams Obiọzọ onye nke bụ Director Center for Disability Research na Nnamdi Azikiwe University nke dị n'Awka gara n'iru ma kọwaa na onye ọbụla amụrụ amụ nwere onyinye amara Chineke na-enye ya nke bụ na ọ ga-eme ka onye ahụ bụrụ onye bụ mmadụ n'ụwa. N'okwu ya ka onye isi oche nke Anambra State Association of Persons with Disabilities Comrade Ugochukwu Okeke kenere ndị otu a maka ibute ya bụ ọgbakọ na Anambra. Mbori n'ozi nnọọ ya ka onye isi oche nke ya bụ otu ndị Anambra State bụ Comrade Anthony Ekemezie sịrị na ha gbakọrọ ka ha wee mụọ ọdịnala na ya bụ njirimaka wee kwuo okwu wee gwakwazịa ndị ọzọ na ha bụkwa otu ndị na mmadụ Chineke kere eke n'ụwa. Abụ m Amaka Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.